Mụnwa bụ Sofia nwa ezigbo nwa Okoli na-asị gị ife abụ Ugwumba. Ọ na-abụ ọtụtụ mgbe a na-asị anyị touch not my anointed. Mana kedu mgbe o ruziri na anointed bidoziri touch onwe ha? Gịnị ka anyị nwa bụ ndị atụrụ ga-eme? Ọ bụrụ na ị na-esonyere ihe na-eme na ihu akwụkwọ, ị ga-afụ ihe gbasara ya bụ Crusade Evangelist Ebuka Obi bụ otu nwafọ Igbo onye na-emesighị ike n'ihe gbasara ndị chọọchị ugbu a. Crusade ahụ ọ gara na Enugu n'ụbọchị Fraịde ka nna agbagharị n'Enugu wee hụ ndị na-eke flyer na a ga-eme Crusade. Akwụsịnata ha m ka nnata ha flyer maka na amaghịzi ndị ara na ndị isi dị mma. Mana ka m pụtaziri fụwazie billboard ka m nọ mara na ihe a bụ Crusade Ebuka Obi na-abịa ime. Obi m wee gbaa na ọ dịkwa ka enwegoro etu esi zekata ihe sizie ka abịazie a ga-abịa ịkọ n'ubi ọgaghị ma ọ bụ ubi onye ọzọ. Maka na ama m na ọtụtụ afọ gara aga ịmara abụ m Chineke person ọtụtụ afọ gara aga ọ bụrụ na ị maara Grace of God Mission isi ọnọdụ ha bụ n'Ọnịcha ka ọ dị. Ya bụ Grace of God Mission onye isi ya bụ Paul Nwachukwu. Mgbe ahụ ọ na-aza Paul Nweke mana ugbu a ozi Paul Nwachukwu. Ya bụ Reverend Dr. Paul Nwachukwu na Reverend Dr. Ezekiel dị n'ezigbote mma. Ha na-agakọtara onwe ha ụmụ Crusade a na-eme. Merụ na enwere nkwekọrịta dị agha na Grace of God Mission ama mgbagota Lagos. Chọọchị CPM Christian Pentecostal Mission ama mgbadata Ọnịcha. Merụ na rukwe m ugbu a CPM adịkeweghị n'Ọnịcha. Ọ bụ eziokwu na ma mgbe emechara mmeghachi ya bụ nkwekọrịta ha kwekọrịta. Onye ọbụla nọrọ na nke maka na ihe mụa na-epreach ka gụwa na-epreach. Chegharịa na-eme ngwa nọrọ na Lagos nọrọ na South West mee ihe ọbụla dịghị mma ka o wee bụrụ na mkpụrụ obi chegharịrị. Mụa nọ n'Ọnịcha ọ bụrụ na nchọ ka ịbịara m program ịbịara m etu a ka ha si emekọrịta mgbe ahụ ndị isi chọọchị ndị Pentikọstal mgbe ahụ ha niile na-abịakọtara onwe ha program na-enwe ndị nwere convention ma program ma Crusade dị agha. Mana ugbu a ọbịa dagharịa na nke dị na abịaziri na-akọ akụkọ na Ebuka Obi bịara Enugu steeti ka o mee Crusade n'ime stadium agbachi ya nkịtị o ruo na dying minute na Thursday night ka a nọkọtara asị na ama mmezi ya bụ Crusade o wee bido daba agharamịgha n'ụdị na ndị nọgodo n'ime stadium Nnamdi Azikiwe stadium Enugu na agbachibidoro ha na gate sị ha mmadụ eyuzizi na ọ bụrụ ebe ha kwụrụ ụgwọ chọọ ịnọ mee Crusade. A wee sị n'ụbọchị taata anyị ga-atinye ọnụ. Ama m na ụfọdụ n'ime unu na-atụ anya anyị kamgbe mana anyị na-achịtaghị azụ enwere ihe mere obe nwee. Ịma na ebe anyị nọ bụ ime obi ndị Igbo obi eziokwu ka anyị nọ. Ya bụ n'ụbọchị taata anyị na-abụ ga-atinye ya bụ okwu ọnụ ka anyị mara ya bụ okwu asịsị ekwu ne gịnị mere epetike ndị Igbo. Ugwumba nọ odogwu na-abụ odogwu epetike Ugwumba ịnụ na ihe gbasara Crusade. Crusade Ebuka Obi ga ọ na-agarịbekwa aga ọ gaa n'Imo ọ gaa n'ọtụtụ ebe dị iche iche mee Crusade gaa ma Abuja o wee ruzie nke Enugu steeti o wee kpọchibido ha ụzọ ka ihe were ikwu maka ndị be anyị kene m ụnụ. Nke mbụ bụ na mbido Imanje Crusade na obodo dịgoro fish ya obodo ebutegoro ozi ọma na ya ebe na Crusade bụ ebe nwebe ozi ọma. You can go revival, you can go mu kirikiri for not Crusade. Maka ndị members nọ ebe ahụ ihe eje ụka ndị members ahụ nọ ebe ahụ ọ kwesịrị anọkọta GO agakwute ha nso ọ maka na ọ daza GO ojenu revival ka ọ ya je not Crusade. Ọ bụ na revival bụ na ihe na ka a ga-anọ si mee ya na stadium sakpụ na Crusade. Mana ihe ọzọ nchere ịgwa gị ebodatana na Ebuka Obi jele Enugu teritori Mbaka ijeme Crusade and ya na Mbaka nwere bad face mara moro the full details Bona it's like he's fishing in another man's fishing basket. Like it or not ochokwu weje o nwere instance in here between understanding MOU between Nweke and Ezekiel no be kan no be ụbọchị ọ bụ na ifro ka ike na ọfụma maka na ọ ga-ala ha bụ ibie Ebuka wee kwado jee Enugu ọ bụ na o jere another state outside Enugu ebe Mbaka nọ. That is because Mbaka ka bụ demigod na Catholic in Enugu, whether you like it or not. So if you na-azọ there bụ customer ya na-azọ bụ ọkịka
ihe na-azọ bụ oke mbịabeghị ka mgbajie ya aka na ọkpa so onye ahụ problem ha nwere ma depụta ka njọ amaghị m ka ị kwenyere na ndị so na-ekwu na ya bụ mgbachi agbachiri nọọ Mbaka bụ aka nọ n'azụ ụlọ na-apị ya bụ bọtịn. Like I said, from all indication, so onye why say na ya na Ebuka nwe altercation bụ Mbaka, because I'm sure na Enugu state governor Mbaka onwe ya he gbasara ya na ma bụ unu chọrọ stadium wenu stadium onwe fellowship nke ọ na-enwe onwe fellowship on ma even most of them na-ejekwa ụka so ọ bụ gbasara ụmụ ihe so na ajụba kere ife na-ese okwu bitu mmadụ naba ka ọ ya bụ ihe na-ese anyị ha bụ obi eziokwu anyị kwụzi eziokwu ihe ọzọ ya ekwu definitely aka Mbaka adịghị ọkpa adị ya mana ị marakwana ebe ọ bụ na apụtabeghị kwuo si gbam nọ Mbaka ma Ebuka na onwe ya apụtaghị kwuo gbam si na Mbaka bụ ihe mere ihe na ọ bụrụ na e nwere onye gwara ya ebe ọ bụ na ọ pụtabeghị kwuo ka anyị kwenye na ọ bụghị Mbaka na o nwere ike mụkwenye ike na ọ bụghị mana anyị ama mkpọ Mbaka afa na Mbaka ka ekiji ga-agbachi stadium maka Mbaka enweghị ihe na Mbaka achịghị stadium ụmụ onye si na ọga ihe na-ekwu ya speculating that na nwoke bịara teritori onye aja teritori onye ọbụla kwanyere onwe ya ugwu agbachi stadium agbaghị stadium bụ steeti gọọmenti ka ọ dịrị mana ihe na-ekwu obodo na nwoke jeru na teritori mmadụ bata na ebe mmadụ na n'ocean ebe a na-akụ azụ ije na nkata azụ mmadụ were ukpo na-atụ n'ime ụkwụ gị na-achọ mba ihe a bụ ịgbasa oziọma nke Chineke maka na Baịbụl na onwe ya kwuru ọ sị ma ndị ji obi ọcha na-ekwusa oziọma ọ bụrụ ha na a na-akpọ afa Kraịst si kpọrọ na-aga ma ndị ji obi ọjọọ onye ọbụla n'ihe ama bụ ebe ọbụla na-agba mbọ ya daa n'ihu ọgụ si na-ekwu okwu maka afa Kraịst Jizọs na onwe ya mgbe ọ nọ n'ụwa ka e nwere ndị ụmụazị ya gakwutere ya sị na e nwere ndị ji afa gị na-achụpụ ajọ mmụọ mana ha esoghịkwa n'otu anyị na ha esoghị na chọọchị anya Jizọs si ha hapụ ha na ọ bụ ha na ha adịghị emegide anyị na ha nọnyere anyị iwe wee na-agbazi mgharị etu isi kwenye na Ebuka bụ onye fara ha niile na-ebu ngwongwo ihe na Maria Mbaka na onwe ya ma ọ bụrụ na ọnyanwa ha bụ eziokwu na enweghị onye ga-asị na ọnyanwa ma ọ bụ ya maka na akpọbeghị okwu afọ ọ bụrụ na ọnyanwa Mbaka bụ onye fada n'ọwarụ na fada ife ụlọ ụka fada ọ rụrụ na be nne ya popu rute Naijiria ọ ga-ekpebi ịnọ ebe ahụ gịnị na-eseziri iji n'ibe agwa na ụdị na ndị fada na-abụ na-ekpe chaplet ekpe Virgin Maria na okwu eze ha ịnọkọta n'Enugu iji wee siwa na ofu onye bụ ihe nweteritere a na-enweteritere n'ụlọ Chineke ha believe na enweteritere and because ihe na-emezi na-abọzụ Chineke anyị na-ekpere ihe na-azọ bụ discipleship ihe na-azọ bụ customers anyị nwere na-afịa differently because ọ bụ na ọhụ customership kedu nke bụ onye bezi ọgbara na maybe 1000 buy for ministry o mere chọọchị si na around ya bụ ebe ha nọpere mpe gbara ha na rụọrụ ha ụlọ ụka ihe a na-azọ ọbọ ọkịka onye bụ kere ma akpụ ya city priest na onye bụ village priest so ihe a na-azọ ọbọ ọkịka territory so anyị nwagbakọrọ ihe a na-azọ ana ụka niile na-eme ma ndị Pentecostal ma ndị Orthodox bụ ofu ihe ka a na-azọ customers because ụka apụgo na praise the Lord repent and ịchagwo anyị zegwu repent kịta moze na-ekwu okwu repent na gị bịa ka emere gị miracle ka ego gị ego Obi Kubana ka nke Peter Obi nothing more ọ dị mma ọ bụrụ na n'afọ one ma one gara aga ka anyị gara mmemme akwamozu nne Reverend Dr. Mokpai n'ime palọ bie ịma na ọ na-akọta akụkọ wee na-akọ akụkọ na gọvanọ na-achị Enugu steeti mgbe ahụ kpọrọ ya mmemme ịbịa zi ozi ọma na gọọmenti haus maọbụ ebe ha na-eme mmemme ebe all the dignitaries ndị na-achị Enugu mgbe ahụ ga-abịa n'ọgụrụ ka Ụmụkpa ekwuo okwuchukwu wee zitere ya ozi na ofu onye ụkọchukwu nọ n'Enugu siri mba na-achọghị ịfụ ụkwụ ya n'Enugu na onye ahụ na-achị mgbe ahụ bụ onye abụrụ ọnụ o wee sị onye a ya mana ọka na-aṅụ ara nne ya mgbe ya bidoro tiwe praise the Lord mgbe ya bidoro tiwe chegharị anụ bụ ihe ga-abịa ịkwụsị ya ọ makwa na enwere ndị bụ general na the kingdom of God onye nke aka nọ na recruit bụ ihe ga-abịa isi wee nye abịa n'ahịa na o wee kwado gara onwe ya gacha ya nata mana mgbe ahụ a na-asị agakwana gịnị bidoro o ji bụrụ na abịaziri n'ụlọ ụka iwe mbụrụ ọ na-eme ọ na-abaghị ka ọ na-eme banye Enugu ka ọ na-eme erutezie achọ ịnụ agha ụka
ọ bụrụ n'Enugu ofu ihe doro m anya tupu itinye ọnụ n'okwu bụ ọ bụrụ na eziokwu na ọgụ a bụ n'etiti Ebuka na Fada Mbaka mana nsogbu dị n'Enugu ihe nsogbu ji ga-eji dị n'Enugu bụ na mmadụ na-agba nwere the most fanatical membership among ndị Catholic. Anyị mara na mgbe Mbaka na bishọp na-enwe nsogbu ka ndị otu Mbaka gara na be bishọp tụwachicha ebe ahụ. Ị gaa na social media imekọta kwute ihe ọbụla kwugide kwute za ma ọ bụrụ na iti ihe yon ihe a ga-emeghi na social media ya bụ na ndị a na-abụ ndị na-eso ụzọ ha dịwara ka ndị na-akpụ isi na ndị a na-akụ ikpe arakụba n'ime ha na a ga-akụtugodo tupu ajụwa asị n'ụdị na ọ bụrụ nọ eziokwu na agha bụ n'etiti ha na-abụ mara na o rugo mgbe a ga-edowe maikrofon mee ma n'aka maka na mmadụ na-aba ndị na-eso ụzọ ha bụ fanatics. Adịmayọ mmadụ mgbagharị na mkpụrụ nka epetike mgbakwuo nke jee na comment section this video na ka ịfụ ihe na kịta ekwu war between ndị otu ndị a na ndị otu ndị a ha cha nwere kesa kpụzie Egwugwumba ekpu ọwa iji ekwu ya ọnụ m bụ maka ikwu okwu onye ka na-achịkwa gị na ihe ikwu bụ eziokwu ọ dị ha n'ọbara mana ka iweta okwu a nso nke bụ eziokwu bụ okwu na ife ha na-ekwu ahụ ihe gbasara nnọ ihe nchọrọ ịjụ bụ ọkwa this same Ebuka Obi Ojo Crusade na UGWUMBA ịgwakwara mba ihe a wee gbachipụta anyị geeti tilisi Ebuka ewe n'iwe anụmanụ onwe m na ebe a from 12 o'clock till morning 5 a.m. I was here jụọ ndị mmadụ anọgide ebe a ihe a emere ọ dị mma mba ọ dịrọ mma ndị gọvanọ adịrọ awe ụlọ ebe na-azụ ndị ara zụọ ebe ebe nne m ka ahụ ka eje dobe ebe ahụ ọ chọzi ije Crusade jebe n'Enugu. Anambra enweghị nnukwute stadium and ị ga-agbatu break na ọ bụ enye ndị ebe enye ndị ebe a. Okay, nke onye anyị bụ ebe a na-azụ ndị ara n'Enugu Crusade. Ọ bụ ụzọ ọ gara akwa ogoro a na-ego etu o sigo n'Enugu kịta ka o sigo na Anambra rụọ ọrụ unu free hospital akparịkwa na Ebuka Obi na ọda na nke akparịkwa asị nye bịa bụrụkwu ebe a na-azụ ndị ara bụ je n'Enugu steeti. Ọ bụghị nke ahụ ka anyị bịara ikwu tata epetike na ihe anyị bịara ikwu bụ nya bụ nsogbu dapụtara kịta ndị ọ dị m ka ha na-arachata n'ime bụ ndị n'ike maka na Mbaka na onwe ya bụ na n'ike ka o goro ana gharị iruo na-emere ebe ọ na n'ike ka ọ dị mpaghara ụzọ ugwogo ebe Ebuka gara go ịmago na ọ na-ego gharị ọ na-ego obodo bụkwa ndị n'ike ka o goro ya bụ na very soon kịta na anọ ọbụla fọrọ na n'ike ma anọ ọbụla fọrọ n'Enugu a na-ekwu na agwụna n'Enugu taa ọ ga-adị so ha niile so na economic development so chịkọ ọrịa aka na ọ na-eme ọfụma na nke akọrọ nga ka mana asị gị bịa bụrụkwa ụlọ ọgwụ ndị ara ịrụ na ihe ga na-ekwu okwu ya bụ si tinyekwuoru unu Crusade tinyekwuoru unu revival tinyekwuoru unu ihe ga-eme ka ihe na because lụtara na gọvanọ unu bụ so na onye akpọrọ mgbe ya bụ ihe na-ada akpọ gọvanọ Soludo wee kpọọ gọvanọ big man talk to big man ha kpọọ akpacha wee gbuo Ebuka ya kpọọ gọvanọ mba Enugu steeti ya bụ na mba Ebuka Obi na gọvanọs ndị a n'Igbo na-adị na mma ọ kachasị Soludo na gọvanọ Imo steeti Hope Uzodimma ebe a tinyegoro ịmaka na investment ọ tinyere ebe ahụ ọ gbanitere ekpere m ihe na-ekwu nke basio asị na ọ nwara ana m atụ asị n'ụtụ ọ nwara mana ihe na-ekwu bụ nwaanyị na-eburu Hope ebe ndị ara jee rụọ na Enugu steeti oke ọ na-eje Crusade ọ na ha abịa branch Anambra jee mkpere ndị anyị na ha ekpere ka ha dịcha mma ịmaka ọgaro ka anyị ga-aga na ama ha ka o nwere ike ọ bụ na ọ ka so na plan ọ kwara ofu onye bụ ihe a mana ebe nsogbu m dị kịta na bụ na ọgụ a na-achọ ibido n'Enugu steeti ama onye asị na ọ gara print ya flyer ọzọ flyer na-asị na Crusade ama nwozi isi na-eke n'Enugu anụrụ m na Ebuka wuhe kwuru na e nwere ndị mere nke a mana afụtụbeghị m ofu mkpụrụ flyer a na-ekwu na o mere ya bụ na ọ daana na propaganda ihe ọ bụzi kịta bụ ndị otu Mbaka na-ekwu ndị otu Ebuka na-ekwu mana John the Baptist nwere ihe o kwuru n'akwụkwọ nsọ ọ sịrị ọkwa ifuru nwoke a na ọ ga na-agbago mụnwa ga na-agbatu mana ọ dị ka ga-asị na nkọwa okwu nke na anyị na-achọ inwe champion forever n'Enugu enwekwa ndị ọzọ kwuru zisoro oziọma anyị maara onye ọbụla mechie onye efe
ya bụ na mụ ekwenyeghị na Mbaka ga-anọkọta n'uche zuru ezu ọgbawa mgba gbagidewe onye chọrọ ịbịa zisa ozi ọma, ọ kachasị onye fada. Ọ gbagideghị ndị Deeper Life. Agago na 1980 something ebe 89 or so, agago m Crusade Kumuyi bịa na stadium ahụ o juru eju. Agago m Crusade Bonke bịara na mgbe ahụ bụ na Ngwo Park a na-eme, o juru eju. Nke ụmụkpa anyị mere na December Ngwo Park, o juru ebe niile mmadụ. Enweghị nke a kwụsịrị oruzie kịta a na-agụzi Enugu anyị nọ ebe ọ ga-abịa ịchọ ịbịa Crusade, ị ga-agụdị ịnata principalities and powers ike. Ọ rụkasị na ị na-eje ụka m uche ga adịghị na ya. Ị ma na ndị ị na-ekwu bịa Crusade as long as not a Catholics ama nje dị Crusade. Mgbe mbụ ọ bụghị ka kịta. Mgbe mbụ maka mgbe ahụ ka ndị Catholic na-akpọ ndị ọzọ ndị ụka akụrụmaka. Kịta ndị Catholic kwụ na ha kụkarịrị onye ọbụla n'aka. So even ma family deliverance bụ ebe ahụ ihe ha ka ndị fada ji eri na Catholic. Okay, na ihe mma bụ na amaghị m onye kwụsịrị Ebuka mana akwụsịghị ya. Ihe mma na-ekwu obodo atana Ebuka ịma na Enugu bụ territory onye gị na-agba spiritual war and cold war. I kwesịrị ije ebe ahụ. Ọ bụkwa na Chineke siri ya gaa. Ekwurukwu eri echi mma nkụte na nke ahụ. Na ọ bụ na Chineke siri ije, Chineke ya mere ọ dị free and fair. Kene nke bụ na dị free and fair, ị na-agụkwa akwụkwọ nsọ. Ị na-agụkwa akwụkwọ nsọ, ị na-ebi n'ekele m. Akwụkwọ nsọ siri Paul siri na Chineke emepegori jailbreak na ọnụ gee ntị na mgbe Chineke person na Chineke emepegori ọnụ ụzọ meperie gate ka ya bata, mana ekwensu na-agba mgba n'ụdị dị egwu. Ya bụ na enweghị ihe ọbụla a ga-eme n'afa Kraịst ekwensu na-ama mba ntinye aka. Ịbụ na mgbe ụfọdụ sef ihe ekwensu na-emeri n'ime ụmụnne ya a na-enwe ekweremekweghị ma bụrụ nke a na-eme n'afa Kraịst. Epetikọpịachi ọnọdụ aka anyị na ndị be anyị ekele m ụnụ ya dịkwara anyị mma. Ihe bụ UGWUMBA TV, nke a bụ ime obi eziokwu. Like ihe a na-akịta egwu nke a gafego maka se Ebuka jere Crusade na Enugu steeti agbachide stadium or whatever. Abụrụ my problem bụ that na Ebuka bịara na Anambra steeti na Aguleri nke anyị jee lụọla anyị ebe a na-azụ ndị ara na ayọ biko ekwubuo na ime obi a nya biko nya bụrụ ebe a na-azụ ndị ara jee Enugu steeti okweghị apịnyụ aka ọkụ. Then nke bụ ọ bụrụ na abịa lụọla anyị ebe nne na nna anyị gbakọba nka eje dọmpụ ha na-asị si bịa bụrụ datin bụ jee Enugu steeti ma ọ bụ naanị Imo steeti na ọdụ ha anya hụ mma. Next time ọchọ ime Crusade ya bidoro from ebe ahụ a na-azụ ndị ara ọ bụ eme Crusade ka ndị ara dịcha mma. Ọhịa nwere ike ite na ọkụ ma o jere Crusade oje Crusade ya mere anyị Crusade chụsara anyị gwọrọ anyị ndị ara anyị ahụ ọ mee ọ chọrọ ime ka ọ ghara anyị be anyị ha azụ ndị ara. Ọ dị mma. Okwu m ga-ekwu ịpịacha okwu nke mbụ isi ọgụgbo unu dịka unu mere ka anyị mara anyị nọọ mgbe unu bidoro ihe a bụ nna na nwa. Ya bụ unu mara ebe unu si rigoro enu unu ga-asi ebe ahụ ritukwa. Onye ọbụla mara ebe ọ sara ahụ ya ga-achịrị akwa ya. Mana ihe na-ekwu bụ si eme n'Enugu ka ọ bụrụ ebe a ga-anụ religious war. Ọ kachasị ọgụ ndị fada na fada maka ya bụ ihe ga-enye nsogbu. Ọ bụrụ na azọwe etu esi eme gọvanọ Mba biko tinye ọnụ na ọ bụrụ na emewe etu esi eme kịta ọ naghị ada etu o si ada ma propaganda ma ihe ndị ọzọ si ya n'azụ nsogbu ga-adị n'Enugu mgbe na-adịghị anya. Insecurity ga-ebidokwa maka na ọgụ ndị ụka ada agwọtakwa ara ndị ụka agwọta. Nke ikpeazụ iji pịachie ọnọdụ a bụ na biko Ahịza Ebuka Obi na ọ na-erota ala Igbo. Enwere ndị ụka ọzọ ndị Igbo bụ ndị isi na-enweghị branch n'ala Igbo. Ya bụ na ihe ọbụla itinyere n'ala Igbo ịchọgodo ana nwere nke mma m ga-enyere ịmakwu ndị maara n'ebe ana dị. Ihe ọbụla bụ investment dị n'ala Igbo ana m atụ anya na ha ga-ebido rụwa ebe a na-emepụtagasị ụmụ ngwaahịa dị iche iche maka na ego kash karịrị. Ọ bụrụ na unu ga-ebido tinye nwa anya n'ụmụ ihe dị etu ahụ ụmụ ebe a na-arụpụta ihe dị agha ama na unu bụ non-profit making organization ada atụ egwu ndị ụmụnna inye unu nsogbu ohere. Ya bụ development ọbụla bara n'ala Igbo investment ọbụla unu ga-ewetara n'ala Igbo akwadoro m ya nwee na-asị biko ka Chineke mezie okwu. Epetike UGWUMBA mana ị na-ayọkwa ọrụ biko na ya bụ na ịlụrụ anyị ebe a na-azụ ndị ara ọzọ. Ọ bụ ha nara ndị ara si ruo ebe a na-azụ ha. Mba ka ọ dị.